nwa welu ugonu onye ọcha bịala ụwa n'ojinu anụ egbo ide na-aba ọ bụzi ọnụ ga-ekwunu agbanwe dịka izu agbagharịa ya nọ ije ọyọ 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 onye anya ukwu welie nwayọ onye anya ukwu welie nwayọ onye anya ukwu welu nwayọ onye anya ukwu onye anya ukwu welie nwayọ bilinu welu nwayọ onye anya ukwu welu nwayọ n'igelu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọ onye anya ukwu onye fataki na-enwe asidenti n'ezinu onye anya ukwu welu nọ n'onu welu nwayọ n'igelu ebe ị na-eje welu nwayọ onye anya ukwu onye welu nwayọ oluwe ebe ọ na-ejenu onye ndidi na-eli n'azụ onye anya ukwu onye fataki n'ụbụ onye anya ukwu onye ọfalodi n'ụbụ onye anya ukwu onye ọfa spidi n'igbo onye anya ukwu onye anya ukwu onye anya ukwu welu nwayọ onye anya ukwu direba welu nwayọ n'igelu ebe ị na-eje enu wesika welu nwayọ onye anya ukwu onye tinyela eze na ọ ga-echinu maka gịnị mmegbu adị ya na eze n'ugo eze si na chi adechiri eze n'ikenu nwoke ọchịchọ na ntaji anya n'ọbanye ukwunu nwoke ọchịchọ na ntaji anya n'ọbanye ukwunu onye anya ukwu weli n'ụwa ka egunu na chukwu kelu uwe kwugo okwu gị ife onye ga-akwụ n'ugbo gboo na-ebute kegeke nọ na-ebutezi n'usogbunu nkechi nyela onye ka ọ ga-elinu onye anya ukwu weli n'ụwa ka egunu n'enu ụwa inugo na-emesị na ọ ga-adị mma onye anya ukwu chọbaza n'ife ga-emebenu n'enu ụwa nụ na ndị na-enweghị na gbasafịa kafa wee nweta egonu kafa wee gote ife a ga-elinu welunu ndidi n'ugo na-emesị na ọ ga-adị mma welu nwayọ na ị ga-elu ebe ị na-eje onye ndidi na-eli n'azụ mmiri onye anya ukwu onye anya ukwu welu nwayọ onye anya ukwu onye anya ukwu onye anya ukwu welu nwayọ ka ibelu webilinu welu nwayọ na ị ga-elu ebe ị onye anya na-eje ukwu welu nwayọ onye anya ukwu onye anya ukwu welunu ndidi onye anya bilinu ukwu welu nwayọ onye anya ukwu welu nwayọ na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu onye anya ukwu welu nwayọ onye anya ukwu onye ọfataki na-enwe asidenti n'ezinu onye anya ukwu onye anya ukwu welunu ndidi n'ugonu direba welu nwayọ na ị ga-elu ebe ị na-eje welu nwayọ onye anya ukwu welunu ndidi na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọ onye anya ukwu onye weli nwayọ oluwe ebe ọ na-eje onye ndidi na-eli n'azụ mmiri onye anya ukwu onye ọfataki bụ onye anya ukwu onye ọvalodi bụ onye anya ukwu
oyimo ịma na kapịnta bụ n'ọlụnụ ịma na mekaniki bụ ọlụnụ ndị mesin na-enwezi ego n'elu ụwa inugo ndị pụlọmba nọzi ọfụma maka na afụ mepụghị ya bụlụ okenye egbunu nyekwe manụghị ya bụlụ nwata egbunu onye anya ukwu chọbaza n'akala aka gị n'elu ụwa inugo oge mmadụ na-aga aga mana o ji ife nwata wonye aka ya enunu ya kalụbeghị ile onye ya nwata ọ na-abazi ya maka gịnị Chukwu na-eme nwa ogbenye odogwu sọ Chukwu ga-ekwu ife onye ga-abụ nụ na agbalụsa ngene ekulu nwa ngene ṅụọ na Chukwu kele ụwa saga akala aka m n'elu ụwa na Chukwu okike emego welu ugodogwu ilo na sebula sele kpaghalịba welu nwayọọ n'igelu ebi na-eje onye ndidi na-eli n'azụ mmiri onye anya ukwu weli nwayọọ onye anya ukwu welu nwayọọ bilinu welu nwayọọ n'igelu ebi na-ejenu onye anya ukwu onye fatakini bụ onye anya ukwu welu nwayọọ n'igelu ebi na-eje welu ndidi n'igelu ebi na-eje onye anya ukwu onye welu nwayọọ olu ebe ọ na-eje onye ndidi na-eli n'azụ mmiri onye ọfatọkini bụ onye anya ukwu onye ọvalọdini bụ onye anya ukwu onye ọvaspidini bụ onye anya ukwu dereba welu nwayọọ n'igelu ebe ị na-eje enu uwe sika welu nwayọọ onye anya ukwu ụfọdụ ji wee jebe n'obodo oyibo ka o jebule ego wee natazia o wee luzie fa wee jide ya tụọ ya nga ụfọdụ ndị Igbo tọlọtọ n'obodo oyibo ebe fajeli Igbo ozunu ma fa mara ebe a na-ejenu unu afụgo onweghị ego fa ga-eji wee nata ka ọ bụzi ndị fa na-elinu maka na fa bụ ndị anya ukwu majeze ka ịgbasa bụ onye na-ejula ajụnụ onye anya ukwu mụkwa nnafịa na-ejula ajụ mụkwa ọlụ aka na-ejula ajụnụ onye anya ukwu gụba n'akwụkwọ na-ejula ajụnụ ịnọdụ na-enene ndị bụ fọmatik aga n'ezinu ịnọdụ na-enene ndị bụ n'ivenza aga ịnọdụ n'ime obodo na-akọzi n'ụsọ akụkọ ebe ndị be gị nọ n'iru ọlụnụ ebe fa na-achụ n'egonu mana welu nwayọọ na ị ga-elu ebe ị na-ejenu onye ovatekinu amala bụ ijenu onye anya ukwu onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu onye anya ukwu welu nwayọọ bụ onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu welu nwayọọ na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu onye ovatekinu na-enwe asidenti n'ezinu onye anya ukwu welu ndidi n'ugonu diraiva welu nwayọọ na ị ga-elu ebe ị na-eje welu nwayọọ onye anya ukwu welu ndidi na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu onye welu nwayọọ olu ebe ọ na-eje onye ndidi na-eli n'azụ onye anya ukwu onye ovatekinu bụ onye anya ukwu nụ onye ovalọdin bụ onye anya ukwu onye ovaspidi n'igbo onye anya ukwu
kwudolo welugo na nlanụ wee gbanwa welugo si m kwụsị iti egwu nu na ntị begwu na mụ ga-enwe nnukwu ego nu n'elu ụwa owesi na ọ bụ mụ ga-akalesi owesi na ya ga-egbu nwa welugo n'ike ọ sị na nwa welugo agaghị etiti egwu ọzọ nụ weteta tebụl a na iwe yọbanụ chukwu okike mụnụ Olisa chebe nwa welugo dogunu onye anya ukwu welu ndidi sobu ụwa gị atụ n'ụwa n'ike chukwu kele oge nọ n'ọlụ oyi mụ wele fifo chube egwu dị ojinu maka na mgbe chi ga-eji ịma mmazi ife ị ga-emezinu welu nwayọọ na ị ga-elu ebe ị na-ejenu onye ndidi na-eli na-azụ mmiri onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu weli nwayọọ bili onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu welu nwayọọ na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu onye ọbateki na-enwe asidenti n'ezi onye anya ukwu welu ndidi n'ugonu draiva welu nwayọọ na ị ga-elu ebe ị na-eje welu nwayọọ onye anya ukwu welunu ndidi na ị ga-elu ebe ị na-eje onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu onye welu nwayọọ olu ebe ọ na-eje onye ndidi na-eli na-azụ onye anya ukwu onye ọvateki bụ onye anya ukwu nụ onye ọvalodi bụ onye anya ukwu onye ọvaspidi n'igbo onye anya ukwu welu nwayọọ onye anya ukwu draiva welu nwayọọ na ị ga-elu ebe ị na-eje elu sika welu nwayọọ onye anya ukwu nwanne bụ n'odogwu eze kweche na n'Imo onye echichi okpeze n'ọdị gị n'isi ndị n'Imo na ya ọnụ gị onye echichi ka ị bịa n'ụlọ fa wee gabazia ọzọ Pọl eze nwa akpọkwe dike na n'Imo onye echichi chairman chief executive Bosco International DSTV Southeast niile nụ ọ ga-abalụ gị ọzọ dịra n'ụmụ dị ọka n'ọka obele nwa Chukwu gọzirila agọzi o wee kpata ego oyibo na nwa maka na onye bụ ibu ka ewu zaga ọzọ Chief Chibuzo Ifediora ọzọ dịra n'ụmụ dị ọka n'ọka Chairman Chief Executive Officer Ifedico Oil and Gas Nigeria Limited Director Coolio International ọ ga-abalụ gị oyoyo nwafọ ugbo babilinu ka njebe n'Ugwu steeti ka mkpọba n'Odogwu ọbata obie na-aga n'onye echichi onye na-ekwu nwere ife ọ na-eme Chief Honorable Sunday Kwumeleze afụ nwa cheta nna n'ugwu ọba niile nụ mmegbu na-eze maka na ọ bụ Chukwu na-eme nwa ogbenye ọkalịsịa oyoyo nwanne m nwere ego cheta nwa welu ugbo ka ndị aka ibe m n'enu ụwa ọdụ nwa ọkụkọ enwego olu na-adanụ Imo steeti ka anyị na-ejenu onye ka na-egwu maka
Chima International Bilinu obele nwa n'iso n'odogwu Honorable Chima Chikwandu Chairman Chief Executive Officer Chima International Lude Ahyazu n'obele Mbaise Imo Steeti ka ise jenu Kamba obele nwa Chukwu gọzila gọzi iso n'onye kpu ikwu n'ugo na akụ gị kalịla akali cheta nwa welu ugo n'egunu Chief Anwụli Kamba Chairman Chief Executive Officer GOC Group of Companies Ezere Town Ogun Local Government Enugu State ka ise jenu Utoka na ndụ bilinu onye titi n'onweli ifi na-eme nwawelugo na-ekene gị n'ezinụlọ gị onye bụ ikuku ewu saga Chief Ruben Ozemenamo Chairman Chief Executive Officer RB International Utoka na ndụ n'ụkwala Anambra East ka isi ejenu ije ọzọlugbu n'iso wee bilinu ọzọeze nwa n'iso na kalịsịa sọveyo ka iji wee kalịsịa cheta nwa welugo nwanne gị ọzọ Chief Engineer Benjamin Chukwuemeka nwanne ya ọzọlugbu na-ekpuchi ọnwa Managing Director Home Base Multi-Link International ọzọ Maluchukwu ọzọ Melora na Amansi Kingdom iwe netela ọzọ na be anyị nụ ije ife na-eme mma nwaanyị adịrọ ya nụ imalụ na onwero isi ma ncha Ifechukwu gwala anyị na gbogbo n'ezi nwaanyị na-eme ka ndụ dị ogologo eze nwaanyị bilinu amịgwọ ka gị sejenu ifi na-eme ka ụwa na afụnụ nne m ụlọra n'ibu n'odogwu Chief Mrs. Adaeze Nwokoye eze nwaanyị amịgwọ ka Founder Women Dignity Restoration and Relief Initiative inwelu ngalaba na steeti niile nke dị na Nigeria ọ ga-abalụ gị ije mmadụ ga-eji aka maka na onye bụ ikuku ewusaga egwu nwa welugo dịkwunu n'aka nyezenu nwa welugo kwadonu n'ego oyibo dị n'ọgwụ mbatega adịghị ofele chacha onye feleze kezenelo onye bụ ikuku ewusaga onye anyukwu weli nwayọ bili obodo ga-adị mma manugo onye anyukwu weli n'ụwa kebu onye anyukwu weli n'ụwa jeje onye anyukwu weli